Hello, brothers and sisters. Those that work regularly with me could remember that I stated in clear terms that after the elections, aga m agwa ndị Igbo okwu. Ndị Igbo a mụnwa sokwa na ndị Igbo a m ga-agwa okwu a. Ife m ga-ekwu erika. Ife niile a mere m afọ m but I was hoping na ife dị mma nwere ike isi na ya pụta. Adasị m kwuo, o nwere ife dị mma si na ya pụta. Elections Peter Obi zọrọ ọ nnukwu ife dị mma ka ọ bụ maka o mepere anya ịnwa mepekwa anya ụfọdụ ndị Naịjirịa. Repeatikwa m, o mepere anya anyị nwa mepekwa anya ụfọdụ ndị Naịjirịa. Etu o si mepe anya anyị bụ ma ọ sọrọ Igbo ma ọ sọghị Igbo, ma ọ sọrọ ndị Igbo ma ọ sọghọ ndị Igbo. Ndị Igbo dịkwa n'iche. Ndị na-agbagha na-agbagha, ndị na-eme gịnị? Ndị na-agbagha na-agbagha. Ndị Igbo bụ ụmụ covenant, ndị Igbo bụ ndị Israel, ndị Igbo bụ ndị ha na Chineke kpara nkata si na-etu a ka ọ ga-adị. Chineke mee gịnị wee sị na unu kipu saịdị nke unu, mụ nwe kipu saịdị nke m. Na Mount Sinai ka e kwuru kwebie, wee si n'ọnụ onye a na-akpọ Moses wee gwa Igbo etu anyị esi mee ka ụwa dị mma. Ife ya ụmụ ya na-eme ụwa na-eṅomi ha. Ọnya mere nọ ndị Igbo kwesịrị ide set standard. Mgbe eji sọsọ ofufe wee gwa ya okwu. Chineke achọọdụ ka mmadụ wuru ife a na-akpọ slave to mmadụ ibe. N'amaghị Chineke ji wee si ụmụ Israel ahụ, ndị Igbo so na ha, sọọsọ mmụ ka unu ga-adị n'efe, sọ mmụ ga-awa eze unu. Ama m ma ya ozuzi eze maka ife eze min owu priest. Ka m sụọ ya n'oyibo maka ndị ada anụzi Igbo. Mmụ ga-awụ king unu enwe na king ọzọ. Mmadụ awụ na king unu. O nwere ebe ya mụ na Ogbuebunu Francis gụrụ ha na gụruo ọ dị anyị ka ibere akwa. Ọ sị na ụmụ Israel slaves nke nyanwa nya ji aka wee chọọ mma ka ha na-efe sọsọ nyanwa. Anyị ma etu ife si gaa. Anyị ma etu ife si gaa. Carelessness, recklessness. Amụta ebe a, amụta ebe a, amụta ebe a, amụta ebe, emeghe okwu ebe, emeghe aka ebe a, agba ọtọ, arịgoro arịtuo. Anyị wee bata na Naịjirịa. Kedu etu anyị si egosi Naịjirịa na ọsọsọ Chukwu wee zaa? In the 1950s, ndị Yoruba nwee House of Chiefs. Ndị Ugwu nwee House of Chiefs. Ndị Igbo si na ha ya enwedu n'ọsọ Chukwu wee ze ha. Kedu ebe ọ dị taa? Kezi ife ha ya amụta n'aka ndị Igbo. Gwa m ife ha ya amụta n'aka ndị Igbo. Ndị gbara ha okirikiri. Onye nọ n'onunu ọ si nye shovel nye spade ka egwu mie onwe. Ndị Igbo mee gịnị? Soro ha maba na human being ozi eze nọ mmadụ wee igwe na ọbọzi Chukwu heaven. Ogbe afọ na onye bụ wee wụsara. Mana ofu ife anyị mụtara na election Peter Obi contested bụ na enwe onye Igbo pụkwa ọnụ iche na Naịjirịa. Na a lot of Nigerians ga-eso ya n'azụ. Ife mmiri na ụbanye onye Igbo pụrụ iche abụ a na-eri ego steeti si na ihe erido. A na-eme gịnị? A na-eri ego steeti na na-ewu gọvanọ si mma eridu. A na-ezu ohi si na ihe ezudu. Campus cultism bido na university nọ na outside Igbo land. Ndị Igbo kwuo unu n'aka unu adụghị. Kwuo unu na unu bụ ndị dị nsọ.
nnukwu enyi m nwoke onye Ogidi mana ọmụ nwa di ya nọ n'Ogbunike atụra ya na m ịchọ ya etu mma esi chọta ya maka mụ na ya isi kọntaktị bifo m bịara obodo a nọ. Ọ sị m na in the 1950s maka ọ mụrụ nke esi amụ nwa nọ na-awụ mba ndị ọzọ bịakwute ụmụ nwaanyị Igbo akpọ ha edine na ife ụmụ nwaanyị Igbo na-ekwu owo na anyị bụ ndị dị nsọ na mgbe anyị na-ebido emewe ebe anyị nụọ di anyị mentenu ndị Naijiria ndị ọzọ enere anyị anya onwedo nke kwere anyị mee mana anyị na-achọ ife dị mma o si edetu aha wọk ka o si awọk wụ Chineke bunye gị enu ibunye Chineke enu. Nke a otu okwu m gwara anyị m ekwukwa mụọ ka ọ dịgodo otu a.